Anyway, one mother send them link video. One guy made video. So now one you name them mother. It might owada chi homa, but and one believe one. Or go am nande nwere omume o nwere how bad the mother garden no work and kwusi more go. Aga na eme ogo na aga. Mother send them link mu na go video because one guy na ekwu that na enwe ndị na-eme fundraising na-emere ndị mmadụ fundraising na Igbo fu fundraising na ịma nwe ndị si mmebe NGO nsi na mama mmemala ha ekworo m zuo ike ọ sị na nwe onye na-eme fundraising na Igbo na ọ na-eme omechara ndị mmadụ fundraising na otu iche akaụntụ onye ahụ o si n'azụ jee narụ ha ego Chineke kere enu kere ana mana ndị mere fundraising n'ụwa dị 20 mmadụ 18 na amazi m ebe ha bi ama in fact onwe nke mme na mkpọ ọ dịka 3 months ago onwe one girl nwe kidney problem atụrụ ego na mkpọ ana m achọ kemgbe ka m ga-esiri ichi di girl cheki ọnụ ha ma na-ejego mere transplant ke mebere nwere m dị ya nọmba ọ bụ na ịma m ofe ife mana m enwere efe and ana m eput ya up as a challenge ọ bụ na m emenugoro gị fundraising kpọọ gị na phone gị nye m 10 naira go to the nearest police station and report tata bụ amamdeti tata amamihe bụ date tata dịka 9th of March ana m asị Chineke onye kere eluigwe kere anyị ọ bụ na m emegoro mmadụ fundraising before si ya nye m in fact ọ bụ na m asịgo mmadụ nye m ego ka m wee gbanye fuel bịa merie ya fundraising ka mụ nwa m onye ọbụla mụ na ya gbaa n'ụwa hapụ ifu echi bụ 10th of March ana m ịma ọnụ m achọ ịṅụ ihe metụ aka niile asị m Chineke ọ dịkwa gị mma ya dị mma ana asị na nkwucha ekwucha mmadụ bụ chi ya ka ekwucha I have never done fundraising for anybody before. In fact, many times people say go na ego we gbanye fuel na motor na alum. So one boy email fundraising no ka mecha me I will test small envelope na ebe akwa si nwere agba moto na be Enugu. Nsi ama o me na obu na mmetu ihe aka ma na me emerugo ihe mu na chimkwu. Nwanyi aba na ime ụlọ weta eva wine na aki oyibo nye m. Nta eva wine na aki oyibo. Anom one day no were on Monday. A post to one girl na Ebonyi State. Keza for one village in Ebonyi State or Abakaliki. So when they look that guy posted a message, HM no one near Kobo. HM no one near the girl Kobo. After the guy bedu, bedu na phone kita. So when they to see this girl, Kayene, I seen that the girl been in Lagos at Dakobo. On a lumed in Lagos, we kidney problem in Nezirianya. Oge Bunataze village, it's not go so bad. Yeah, be Monday. Esi oga kasita tum na apoto esi mo were I buru moto ruo Ishiago bla bi Ishiago we came to Ishiago in Ebonyi State moto I gbafe no were we rute Ebonyi State eru moto 30 mana enego mu nwa anya nwa na anwu onodo ya the bad mu nwa bo kulora instantly donated 400,000 naira account eji we made that fundraising by account to that girl o mecha anwu Chineke gbalu ma aka ebe. This girl mecha nwo donate mo na ebuzo donate the sum of 400,000 naira e mecha the fundraising nsi obodo ahụ bịaba Abakaliki aka m nọ na Abakaliki maka eburi ozugbo butebe na ụlọ ọgwụ na Enugu ụlọ ọgwụ ebu ya jebe Niger Foundation ọ nọ na village even enecha the fundraising na ụlọ mmadụ girl bi si Chineke biko na achọ m ịrụ nwaanyị ụlọ mụ nwa bụ okwulọra go ihe niile adị na video. I mean, most times I didn't record the video. You never live video. Live video they me edit. In si Chineke ya biko ebe makwa na that video. In si Chineke ya biko ya nye me ego ka maka ụlọ nwaanyị abi mmiri na amụ ya anwụ na chi ya. Ana nwaanyị adara ogbi. Ndị na ihe mere ebe March 2024. Onye ọbụla na-follow me adequately ga-ama onye na-ekwu maka ya. Ife m ga-egosi unu picture the girl. Ka ngosi unu picture the girl nwere ife a na mbosi mme that thing. Ka mma na ngafụ. Hey, iya bụ oge ebutere ya ụlọ ọgwụ. Iya bụ oge ebutere gị ala ụlọ ọgwụ n'Enugu ebe a. Emecha fundraising na atata eruo echi ọnwụọ. Mụnwa si Chineke biko ya dobe nwa ndụ. Na achọ m ịlụrụ family ụlọ. Asị na o nwee nwanne nwoke na abụ, asị na nke ọzọ na Abuja na ọ dị abata, ma ebe nke ọzọ na the truth bụ na ihe na-esi ihe ike. E wee mecha fundraising na atata eruo echi the girl nwụọ na Niger Foundation n'Enugu. So, in fact, ndị na-agbagharị ya bụ the relatives, or brother, the direct brothers. The direct brothers are not there. Ama ebe ha nọ, I don't know where they are.
so ha wee gwa m na ha ndị a bụ ezigbo mmadụ ndị village abịa bụ ezigbo mmadụ ha si m na-ekwe ka ihe si gbatakwuru send ozu the girl dị na fonu m ma oge ndị Niger Foundation na-arụ apụ the girl ama m ka m esikọ dị akụkọ na ịtụrụ mmadụ na-aya arụ na-achọ ego ọfụrụ ego eruzie ka dị ego bịa in fact Niger Foundation si that na ọ dịgo bad ndị Niger Foundation n'Enugu si na the thing adịgo bad na onwezi ya ga-emeti ya ha ekwugo the thing self before the girl nwụọ. Let me show you one more picture. Ne the girl ebe a ne ya ebe a ne the girl n'ụlọ ọgwụ before nwụọ ebe ọbụla nwa nọ ọ ga-agbarụ m aka ebe this lady na ga-agbarụ m aka ebe ọbụla ọ nọ ihe a bụ na Niger Foundation before nwụọ ihe a moment before the girl nwụọ. So nsị ha na ihe mee bụ na ama m ka m esi break news a na mma anata Enugu. So ha na-agbagharị buru the girl si na ha chọọ ịgwa ndị village ozugbo burugodi the girl tii na mortuary ka ụmụnne ya nwee ike ịbata asọ onwe ụmụnne nwoke na-abụ ka onye ọbụla nwee ike ịbata nsị ha oke ha na-eme withdrawals from the account maka akaụntụ the girl ka eji mee the fundraising onwe ATM card limit ya bụ 500,000 naira ha na-emekwe na-ewithdraw ego na-agbara ihe ha na-agbagharị. So eruo one day ha gwa na a ga-abịa Enugu ka anyị gwa ndị mmadụ officially say ha thank you gwa ha na nwa bịara iku anwụgo. So they came to ebe m bi n'Enugu mụ na ha mee meeting ha ụmụnne ya na-aba ahụ so bịa then ndị village ha dị about 10 or thereabout maka mma na ha bụ moto na-abụ wee bịa. So emesie the meeting eme m live video si unu na ihe dị na akaụntụ ọ ga ọ dị ka 44 million or 45 thereabout ebe 45 million or I have to be sure with my figure ebe 45 or 46 ife niile abịa bụ nje na phone m nje na bank m wete the record dị na the account. I say ebe God and this girl anwugo how do we do it? I say ka e were 15 million lụọlụ ha ụlọ na village ọ bụ m nwa na-arụ ụlọ ahụ onye na-arụ ụlọ bụ nwanne ha nwoke mana ọ bụrụ nwanne ha n'afọ asị na a ga-eji ọ bụrụ 15 million 16 million ka a ga-ejiri ụlọ ọ yi unu sisi mee ha sị na a ga-enye ha 1 million naira ka e wee mee burial n'elu nke ha wegoro ewere before enye ha 1 million asị na a ga-enye m ya 3 million naira unu mee ya approve unu mere ya approve asị na a ga-enye m ya 3 million nye nwanne ya nwoke nke ọzọ 2 million naira then nwanne ya nwoke nke bụ diọkpara nọ na Abuja na a ga-enye ya 5 million naira unu nwa mere ya approve. Ihe niile abụ ihe ekwu na live video. I wish na m ga-afụ akwụkwọ nji wee dị ya elder diọkpara 5 million ma ọ mee ya 3 million nwanne ya nke ọzọ 2 million ịrụ ụlọ 16 million. Onye lụrụ ụlọ ahụ bụ nwanne ha mana ọ bụrụ nwanne ha n'afọ period ada ga anyị na-alụ datin ọ na-alụ dị ụlọ material bịazie bịa gala ọnụ instead of the ụlọ iri 16 million orie 19 million 45 million yes enwe ndị mana ọ mechaa karịa 45 ọ dị ka dị ego mechaa land ya to 48 million maka people we are donating after. So wee desie the thing unu mee ya approve na a ga-eji 16 million lụọ ụlọ nye diọkpara ha 5 million nye nwanne ya nke ọzọ 2 million enye ewe 1 million mee the memberia maka ndị be ụmụnne ya na-asị na a ga-emebere ya nsị a na onye a bụ nwaanyị anụbeghị di abụ m onye Nkanụ ama m ka ndị village unu si eme mụnwa bụ Okwuluọra now alụbeghị m ụlọ na village amụtabeghị m nwa ọ bụ na nwa kịta Chukwu ekwe na a ga-enyi m n'ọfịa amanye m na be nna m ndị Nkanụ ba ya dị eme na nsị a na onye a bụ nwa agbọghọ do na ọ karịgo nwa agbọghọ o kwesịghị ịbụ nne mana dị ụtọ ọnọdụ ọnụrọ di ọnwụchuo nsị a na enwere ihe dị ka ịkwa mmadụ ha sisi nye ha 1 million anyị nye ha 1 million ihe kwesịrị ịfọm n'aka bụ 23 million naira mbịa dee na Facebook na anyị nwere excess of 23 million ka a ga-esi medi 23 million ọkwa ya na Facebook ha were 1 million for burial n'elu nke ha na-ewe ewe before ewekwe 1 million mụnwa ji aka m sendara ha 1 million because the girl nwe dị akaụntụ anwụgo ihe akaụntụ a na-ewithdraw na POS bụ 500,000 naira oge m mere broadcast onu nwa n'ebe a sị mụ na ta ha dị kaadị ka a na-ewithdraw dị ego ka ọ na-aba na akaụntụ m ka a na-eme the expenses instead of ikwu onye lụrụ ụlọ 16 million nwanne ha nwoke afụbeghị m dị ụlọ ejebeghị m na dị ụlọ picture ka a na-esendere m
And when the me fee attend to myself, my family and my health. Or believe be ije phone. Yo jilu no na about 19. The problem banana the boy na gbam there na ma umunne de girl ndi nugodi. Onye obuna si na oga ekete ego. In fact, wahala be adi na family. Fundraising eme ke wezo onye aru adiro. Eme fundraising tata. Onye ahu nwu echi. Umunne onye obuna emigo mma. Ma di obara no na Abuja, onye obuna miya mma. Nwere udi threat ya de enwetela period. Nse anyị yo soro unu threat no ndị atụrụ ego anọ nwa ga-ekwu ife a ga-eji ya mee. Nwopụta the thing, ọkụ onye nwere ụlọ. Onye nke di obara a sị na enwere ya ọ na-arụ na Abuja. Na ndị village ayo gị abata na village na ọ na village na-enedo mme ya anya ka a na-afị ya anya okwero. Oh, this boy ka a sị ka enye 5 million naira. Onye na-enye ego a ka o wee na-eme ihe niile abụ onye nke ahụ bụ onye village ha kpọm wee jebe ha. Maka nwanne ya nwoke ahụ amara m onye ọ. Ego niile anụ nwa. Ihe transfer guy, I think total of 29 million naira. 29 million na nje na WhatsApp, nje na chat mụ na ya ngabi ya now. Nje na chat mụ na ya kita ị ga na afụ bụ sleep. Ihe a bụ chat mụ na the guy. Ị na-anya ife ị ga na afụ bụ transfer. Ị na-anya ị ga na afụ bụ transfer n'ụlọ. Level alụgo n'ụlọ na transfer na-eme. Ihe a bụ transfer. Ana me send maka ego na be na account 500,000 naira every day. Na ebe a na-arụ ụlọ na oge a na-awa foundation dị ụlọ. Na oge a na-awa foundation dị ụlọ ebe a. A na-arụ every day a na-send 500,000. Dị ego ruo yere ka 3 million. Nne anya ọ bụ na ihe alụrụ adịgo mma n'anya, nsend ya 3 million a na-alụ. Then ụmụnne dị girl ndị nke nugo dị according to Edu na-agwa m na ha niile na-esi ọnwụ. Na a ga-ekenye ha ego, and ọ bụ na ị na-ege ntị last year asị m na ị ga-eme ndị arụ dị empower more than ndị arụ adịrọ, because onye arụ adịrọ igbu ya nkịtị inyeri aka ọ ya ba ahụ. Enwe more than 300 people nwe kidney problem na-akpọ m now. Each kidney patient need 50 million naira. You can imagine 50 million times 300, and you weta 50 million ahụ, chance onye ahụ ị survive elu 30%. From experience. Ọkụ unu na-afọ ebe ọgọm na-eli di mto. Abịa na-eweta dị ego. Unu nye eme ikikere si m were ya mee people empower. Asị m na m ga-eje na Anambra, jee n'Enugu, jee n'Imo. Na-eme people empower. Unu nwa gwa mụ mee. M ife niile na mbe asị ya mee NGO mee. Ana m agwakwa unu tata. Anọ m into properties. Properties ka m na-ele. Ewopu na m ji ihe niile m nwere n'owe enye people aka. I don't think na onwe ọgbọ m n'Enugu steeti anyị aka m nwee ego. Enwere m ego mana enwere m income. Chineke kusu niile nke ndị ahụ gbara witness. This girl nwụrụ anwụ ebe ọ bụ na mkpụrụ obi ya nọ. Ya gbalụ m aka ebe. Ọ bụrụ na eji m ego ha ma afụ n'echi, mana ọ bụrụ na m ejiri ego ha Chukwu gọzie m. And ọnụ ọbụla asị na ọnụ ọbụla kwuchara onye aka ya dị ọcha. No man gaziri ya. Now, ewete the ego. I went to Unizik. And if any na in a live video, ejem Unizik. Emergency stop na Unizik. Maka ụmụ akwụkwọ na ata afụfụ too much. Ọ bụ na ịmara onye mbe food ejim students egwu. Ejiro students egwu. Ejem Unizik. Ke phone m? Enwe phone deba ka ebe ndobeli ya. Ejem Unizik eburu ụzọ kpọtalụ m ihe fọ n'aka mbụ 19 million. Ejem Unizik eburu ụzọ gosi m ụmụ akwụkwọ kpuru ishi. Ụmụ akwụkwọ kpuru ishi egosi na Unizik dị 10 nye ha 1 million naira. That the same match enwere m the picture. Ihe niile dị na internet. Let me find the picture. This is ụmụ akwụkwọ Unizik ebe ha na-ewere the 1 million naira. Thanks to student leadership of Unizik for helping us to deliver 100,000 naira to 10 special needs students. God bless them. Yeah, man, at 2nd of April 2024. Yeah, but oge mere ụmụ akwụkwọ Unizik empower from Diego. Quiz na Unizik. Ụmụ akwụkwọ bịa pụtago egwu yenye ha na Unizik bụ total of 3.6 million naira. MSC na Unizik after spending total of 3.6 million naira plus 1 million naira. Ejem n'Oko Poly.
egoro ụmụ akwụkwọ Okopoli efi eshiri ndị mmadụ 2000 n'Okopoli ife niile a dị ebe a ọ ije n'ịntanetị ị na-asaachị ị na-afụ ihe a bụ oge a na-eke nri n'Okopoli ememe ụmụ akwụkwọ Empower n'Okopoli 6.9 million naira ememe Empower niile a na live video ọ bụrụ na ị na-anya ebe m na-eme quiz ọ na-adị na live video oge nje Unizik ememe ụmụ akwụkwọ Unizik kidney function test onye ọbụla enwetago result ya ihe eji mee the kidney function test bụ 1.6 million 50,000 naira abata m n'Enugu ọkwụnụ si mụ ka edi ego ihe eji ego ahụ medi ebe a 20 million abata m Enugu kpọọ people na Okpara Square eme kidney function test almost 2 million naira emere ya na Okpara Square eme quiz that day people win almost 2 million naira nke a bụrụ na Spa ebe emere nke a bụ na Okpara Square then emechara m nke ahụ jee na Godfrey Okoye University merụ ha quiz one girl win 1 million naira mmadụ na win 200,000 naira kwa ya then eje m na UNTA ji ife obere nwa arụ adịrọ wee 2 million naira nye ndị nọ na ward ife a bụ na ego a ka ọ dị na ebe nna wee mee onwe m arụ na anwa agụchabere unu m ihe nji ego m wee mee o nke dị ya Enugu kidney function test then nke a bụ Okpara Square Okopoli empowerment onwe one guy na Enugu a na-akpọ onye amụma na support Enugu Rangers enye m ya 1 million naira after ka nyechara 1 million naira eje ebu na Spa ogboro na abụ mee quiz 2 million naira then Simba na ọ bụ na emesi ife niile a then ọzọ mme na ihe ọzọ nji ego ahụ mee onwe mbọsị mkpọrọ ndị mmadụ si ha bịa na the cash na achọrọ m ime ndị dị depressed empower with 2 million naira na ife ndere ebe a I will support depressed youths with the sum of 2 million naira 5 p.m. location the cash ewetere m 2 million naira n'ime dị ego si onye ọbụla dị depressed bịa na the cash ka m mee ya empower from ime people empower 2 million naira ihe m meziri empower na Spa bụ 6 million naira ama m mefere ya people empower na Spa 6 million naira ihe for na the ego after can calculate na dem ko 3 point something for them ko 4 million naira in Simba na need ka eme something not tangible nje na UNN so ka nye one girl scholarship enwe mbasi ndị na Facebook o say ego one ga-ezu some of us na follow gafo ego one ga-ezu izu mmadụ na akwụkwọ from year 1 to youth service ọ mụnwa jụrụ ajụjụ ego one ga-ezu iji wee zo mmadụ na akwụkwọ from year 1 to youth service enwe ndị na-asị ya mmiri ma ego nni ma ego mmiri ma ego moto ma ego panti ị na-eyi ma ego akwa from year 1 to youth service enwe ndị na-ede 10 million nwe ndị na-ede 20 million nwe ndị na-ede 5 million nwe ndị na-ede 15 million eje m UNN onwe one girl onye Enugu ezi ka afia bụ God's own ka ngosi unu the girl enye m ya scholarship enye m the girl esi na ego anye the girl scholarship from year 1 to youth service let me bring the girl ka ifo ka mma na ebe m emekata ogo ka mma na ogo ma ogo egbu m God's own bụ afia God's own na the girl ebe a na the girl nye scholarship ebe a o sendere m akwụkwọ mbọsị a ga-eme matric na ọ chọrọ ka m bịa dezielu message na shift go date matric na ego m sendere ya mbọsị a ọ gwa m na ọ chọghị ibido akwụkwọ ihe m sendere ebe a bụ 400,000 naira ihe m sendere ebe a ka date m sendere ego a esendi m ego a na February 8 400,000 naira the girl nwetara ụlọ 350,000 naira nsend area 500,000 naira na ya esend m 500 osim na o nwetara ụlọ 350,000 emebekwe me this girl ebidobere akwụkwọ spend go m close to 2 million you can imagine second year third year fourth year enyebe m ego nni o echi ka m enye ego nni eluo mbasa eme program na Enugu ebe anụnwa na Dunamis
nye the second student scholarship. Enyegom second student scholarship. Enyegom scholarship now about we chopped that now. 30 million self by not even see 2 people out of school for 4 years. Now, will go me ego ni na nyenda. Nye that boy konye the family. As in I gwara onye nke diobara se agenye 5 million. Ya bata village before the kenye enye dia 2 million. Onye nyere ego ka mkpọ ya na phone. Ka mkpọ ya na phone kunu na anu. As in onye nke diobara se senior balance of 3 million. Enye go mo ha di ego. I've given them the money months ago. As in onye nke diobara bata village. No bata village. Afi ya anya mari yo jide ego ememi onye ego. Na ha trust story ya. Edu. Okay. Edu anom na live video. Okay. Oh, gị nwa mere nji wee bịa isi agụ. Ọgọ mme na-etinye m n'okwu. Agbọn gị na phone gwa gị na onwe one guy na-eme live video. Si na enwe onye arụ adịrọ mmere fundraising 20 million. Narịa dị 20 million na-threaten ya because ihe m chọrọ ime echi bụ achọrọ m echi mkpọ nje police station dee petition ka ọ bịa kọwaa n'ebe nna wee 20 million. Nedu ọkwa gị nwa akpọ ndị abịa n'Enugu eme meeting asị na ha ga-arụ ụlọ 16 million. From 16 million material gala ọnụ ọbụzie 19 million ọkụ ya. Yes, sir. Asị na ha ga-eji 1 million naira wee mebere ya ọkụ ya ọkụ enyere isi ya. Yes, sir. Asị na ha ga-enye mọmị ya arụ ajọrọ 3 million ọkụ enye m ya. Yes, sir. Asị na ha ga-enye nwanne ya nke obere ọ dịka 1 million or 2 million ọkụ enye m ya. Yes, sir. Asị na ha ga-enye onye nke dị ọkpara 5 million ọkụ enye gị ya. Yes, sir. Ka ezi ife mmelu now. Okay, well, the matter will move because I have tried to explain to them. I was going to all these things. See, Anna, your programs in them, I'm going to follow your program. Edu, mbosi njere Okopoli, ọ dị na live video. Yes, sir. Ụmụ akwụkwọ empower na Okopoli 6.9 million naira. Esiri ndị mmadụ 2,000. Ọ mbụ nwa ji aka m German C. Jego efi na ọka ọ dị ebe a. Ọ mụ nwa bịa na mbosi mme people empower n'Enugu. Ọ mbosi aka m kpọrọ ndị dị depressed n'Enugu na the cash. Eshielu ndị dị depressed buffet. Esicha buffet n'ime ndị a ebe a na-eselect m ndị nye 6 million naira. Edu ememe ihe ọjọọ bịa isi agụ ịbịa nye aka. No, sir, I'm very hard. Yes, all them guys, I bought one year, one east. Edu 5 million naira. Eku na ga-enye the boy 5 million. Enye go nge the 5 million. Ka ihe mere ndị village unu achọbere inye ya the 5 million. Ka people na anụ. So the uncle, ya na ha na-akpa. Ọ sị na afọ ihe a ji ego enyere ha mee enwe ike nyekwuo ha ọzọ. So nke nyere enyo nwere onye ọkụwa nwụrụ no ihe o ji ya mee. So ọ nọ na-akpọ the uncle. M sị ya na anytime the uncle nyere approval say send the money to him, I will give it to him. Edu. So ọkwa Edu ka mbịa nwanne eweniwe. Ọkwa unu bịa n'Enugu. Akpasịa nkata mbịa na live video. People sisi mee yo na-esi wee mee ya. Ọmụnwa mere yo na. Enye m mmadụ na-abụ scholarship na ofu nwoke ofu nwaanyị. Mụnwa na-afụ kịta na 30 million ama mmenwunye dị na ya. Na-ekonego m ya n'isi. Ke ihe mmelu, what did I do wrong? Ha ji ejegwa one boy the boy amadi ihe ọ na-akọ na nwa onye chọrọ ime surgery mmeri fundraising 20 million nara ha di 20 million nara ha di ego na-etretenụ ha. This boy a na-ekwu ife a mụ na the boy akpadugo nkata na phone. For the KML, I want you to people are listening. Keyo John me. Ememi yo jo ikpota people di depressed. Sinego people total people si munya ha mayhem power. Ememi yo jo. Keyemezi. Na oge onye nke a winu 200 ejem Okopoli. Even one guy a na-akpọ Equitos. Equitos benefit 500,000. One girl ụkpọ nwanne ya nwoke nwee kidney problem bịa na Unizik benefit 1 million naira. Emekweri a fundraising. Ke ihe nji shikolu.
My problem but or call the guy be on Facebook na abare m or call the guy ifemelo no na one day ha nwere kidney problem oburo kidney na chọrọ ime surgery in raise ke kam si raise gi 20 million nalukwa gi 20 million na threaten gi ijero police ije na court open internet ka ibia inu see the boy na-ekwu na enwe ndị na-eme ha mechalụ mmadụ fundraising ha si na asụ jenalu di ego Edu, apart from your case ndị isi agụbụ unu tiri m na nsogbu ndị m megoro fundraising n'ụwa dị 50 ejiro phone number mmadụ 48 ejiro phone number mmadụ 48 and enwebe mmadụ mere fundraising n'ụwa happy ibụ ụzọ donate Edu mbosi m bịara imere this your sister fundraising I donated 400,000 naira. Do you remember? Yes, sir. Edu, do you remember that day mbia? Okwe mana on Monday ka obo. Esi mi Imo State take a risk bia. Obo da Abakaliki no Ishiago ka mbia on Monday. Do you remember? Yes, sir. Imana that day, imana police jide mu na gị n'ụzọ do to n'ụzọ dị dry. Ejidere anyị ka amara ihe kara ya obi iji agba n'ụzọ. Do you remember? Yes, sir. Imana oge mgbacha fuel. Unu nwa gba fuel, unu na-achọ m isi unu ji akwụ ụgwọ. Akwa m nwa ji aka nkwọrọ unu nwa m bịara imere fundraising ụgwọ fuel. Ọkwa eziokwu. Na-edu ihe niile anụ nwa, ihe niile a emere ọkwa ihe agba na nkata people mee ya proof ka mme. Ego niile asị mụ nye ka enye family a. Ọkwa akwụ m the money through you. Ọkwa gị nwa lụrụ ha ụlọ. Abịago m na dị ụlọ. Enwenugo mbasị mkpọ gị sị gị na m chọrọ ịfụ dị ụlọ. Ka ihe mme family a. Emechara m na ma ndị ụmụnne ya nwaanyị ndị nke nugo dị si na ha ga-eketa ego. Ị na-eketa ego ndị mmadụ tụ. Ọ ndị mmadụ Edu mbọsị m bịa fundraising a. Ọkwa m nwakwu na m chọrọ ịrụ nwaanyị ahụ ụlọ. Na mma abịala ụlọ. Enwezi obuzie ka dị nwa nwụrụ ego dịzie. Okwe ka m ji wee si ka esizie na dị ego ruo dị ụlọ. Ka ihe m melụ. What have I done? Edu ejem Unizik ke ụmụ akwụkwọ ego a na live video. Ejem Okopoli. Abata m n'Ọkpara School ebe a. Ejem Godfrey Okoye University. Akpọkọm people na Spa. Enye m mmadụ na-abụ scholarship. Nwa scholarship na UNN ebidobe school. I spent going close to 2 million naira. Thank you very much. Thank you. Ọkụ unu na-afụ ọ. Ka mkpọ nwa na phone, ka mmanụ ọ ga-aza, ka mmanụ ọ ka mụ anya. Onye nke UNN. Na ihe ji unu nwa si mụ were ego a mee ife a mee ya. And ihe niile a dị n'internet. Everything dị ebe a dị n'internet. A mere oge ụfọdụ asị na ị na-enyere mmadụ aka na-egosi ya ọ maka a day like this. Ana m ekwu ya na-ekwusi ike na-ewepụ obiọma nwee na onwere ọgbọ m n'Enugu steeti ka m nwee ego. Oh, nne ka ime. Good morning, ọ dị ka ele agụ ụla. Yes, sir. Anọ m na live video, ụmụ ya m sị ka m jụọ gị. Okay, sir. Na-ekwuchi okwu ike nne, ama m na ị na-akpụgo ụla. Ọkwa gị nwa ka m fụ na UNN ọ dị ka 2023 esi m na ị chọrọ ịga akwụkwọ na ndị bụ na enwere ego nye gị 200,000 wee gbaa jambụ ọkụ ya nne na anụ ya na-ekwu hello hey ọ da anụ ya na-ekwu che ka m kpọọ ya hai afụgo m ihe n'ụwa atago m afụ onwere ihe m afụbeghị n'ụwa atakwa m ndị gba weekend hello nne hey netwọk ka m nwere fonu nke atara ya 090 ka m nwere nọmba nke atara ya ego niile unu si mụnye family ya enyego m the money ọkwa ifere onye nye dị ego sleep nji wee kwu the whole money dị ebe a ọ na WhatsApp ka m na-esendere ya the whole money this guy na-afịa bụ Chinedu ọnụ a very good guy ka nye the money asị na ihe ndị obodo gwa m na amanye ụmụnne dị gielu dị ego na ha na-ebi ajọ ndụ
adị m ọ ihe ekwu ka m na-agwa gị ọ bụrụ n'ọnụ m ka o si 5 million nke asịsị nye dị ọkpara ewego m dị 5 million nye Edu oke dị gị na-akpọ m back ewego m 5 million nye Edu asị na asịsị wee 2 million nye ya jide 3 million ka o si na Abuja bata ka e nyere ya aka plan how to use the 3 million before enyi ya elo nne ị na-anụ ya na-ekwu ọkwa gị nwa ka m meet na UNN ọ dịka na 2023 ịbịa meet m si m na ị chọrọ ịga akwụkwọ kama na ndị bụ na-enwe ego nye gị 200,000 gị wee gba aja mbọ ọkụ ya imecha pass ya aja mbọ ọkụ ya ọkwa enye gị scholarship from year 1 to ga service ọkụ ya isi m na ị nweta hostel 350,000 nweta nke 200 ọkwa enye gị 500,000 ka ị nwee ike nwee extra ọkụ ya ọkwa ịgba m na fon mbọsa a sị m na ibidogo skuulu ma ego moto ma ego nri nwere ihe idere m that day ị needed ka ihe 100,000 naira ọkwa sendere gị 400,000 naira that was last month ọkwa ime eme invite your matric na-akwado matrik ka m bute gị ngwongwo eji ebu n'ụlọ ma ihe a na-eri eri esend alụ meseji na-echenji go date matrik gị ọkụ ya ka aha gị kemgbe ahụ nne ka m jụkwa gị ọzọ ya kemgbe ahụ m nyechara gị scholarship na 2023 mụ na gị ọfụnugo akpọnugo gị na fon ka ọ gị nwa na-akpọ m akpọ nne ngwa thank you very much go and sleep thank you enye this girl bụ that girl na-ebe akwa na Nsụka nye scholarship enye m ya 200,000 na 2023 afụnụbeghị m nwa ruo taa ọ bụrụ na nje na chat mụ na ya kịta ngosibu na jos na o nwetara admission akwadobego m kịta ma foodstuff grocery everything ngwongwo eji ebi n'ụlọ maka enyego m ya 500,000 onye kwuo n'ụgwọ ụlọ 350,000 ga-akwụ ụgwọ agent ọ ga-egote nkapet dobe n'ala mma egote new ya fanụ mma egote new ya bed o wee gụọ ya ewan mụnwa ga na-akata fọ nni nwa na-eri morning afternoon night moto ọ na-agba aga skuulu ma pad ọ na-echenji ma akwa ọ na-eyi for 4 years nwanne this girl nwere anwụ jego one boy na Facebook na anwụ ọmam onye ọsị nwe chọọ ime surgery mreze area 20 million narị adị 20 million na-etretenu ya amazi m ihe m ga-ememeta ụwa mma na onwe ndị na-asị na ndị na-eji akaụntụ ndị arụ adịrị eme fundraising na ọ dị beta kama na ndị a na-eme ha mechaa ha si n'azụ ejem Godfrey Okoye University from ega one girl ụzọ quiz win 1 million mmadụ na win 200,000 emem quiz 2 million n'Ọkpara Square emem quiz 2 million na Spa ejem Okopoli I remember vividly total empowerment in Okopoli 6.9 million. We are talking about a total of 19 million. This girl agabero year 1 afugom kita that it might cost me more than 20 million naira to train this girl from year 1 to youth service. Then enyegom the second scholarship through Ben Nnam Foundation. As soon as the boy in primary 6, I borrowed the boy on scholarship from year 1 to final year. Nkunyere Ben Nnam Foundation 500,000 naira. Ben Nnam can show number. Ben Nnam 500,000. Ben Nnam. Ben Nnam. Neba akumega na February 24. Enwe one guy na-ere ugu n'obi agụ. Ben Nnam Foundation nyere ya scholarship primary school. Mụnwa nyere ya from year 1 to final year. Akwụnyego m Ben Nnam Foundation 500,000 naira. Ife a bụ Ben Nnam onye ama ama n'Enugu a. You can go and verify. 500,000 naira ka m kwụnyego. Si ha the boy nwetara na admission ka m kwụnyekwa 1 million naira. Ihe niile a nsị na m ga-eme with 19 million naira 50 million ama mmenwu ya. Ama m ihe m ga-emezi ụwa weta ụwa ma ike agwụgo m. A ga-akwụsị n'inye aka. Ana m ekwu ya eruo echi. Ọ bụrụ na m emenugo gị fundraising, kpọọ gị na fon gị nye m 10 naira, Chineke were ndụ m n'abalị a. Ma amụta na amụta, ma atụrụ na atụrụ, ma amụta na amụta.
ihe ọjọọ bụ ọma iru ihe ọma gbalụ m ọsọ Chineke wipe all my family from surface of this earth mana ọ bụrụ na m rapụrụ Owerri on a Monday bụ sit at home risk my life bịa na Ebonyi State baa akwa donate 400,000 naira enweta nwanne gị nwaanyị ego nsi buji ya ụlọ ọgwụ nkweta nkwa ịlụrụ ụlọ na village as God may have it the girl nwa the following day mbiagwa public ifemelu koselu public ifemelu public sisi lụọlụ fụnọ nye mmafa 3 million nye nwanne ya nwoke nke 2 million wee 1 million ma ebere ya lụọ ya lụbụ nọ 19 million the whole ego kwụ ebe a the whole transaction emedi ebe a public si m were nke ọzọ kee ụmụ akwụkwọ m were ya nyere ụmụ akwụkwọ aka sọsọ kidney function test mme bụ 3 million naira. In fact, Elizabeth ọ maka nwunye prince aka m ji ụgwọ 300,000 kpọọ nwa akwụkwọ ọbụla na-aga na Unizik ka eme kidney function test o nwetago result kpọọ onye ọbụla mee kidney function test n'Enugu o nwetago result emego more than 3,000 people kidney function test ebe a ka m nọ wee bụrụ ajọ mmadụ ala sị ya mepee foundation na eni ya nụ look at where I am unu nwa si mụ mee ife a mme onye atụtara ego anwụgo and oyuzubero dị ego ọ bụrụ na ebugo this girl maybe jee ụlọ ọgwụ na 1 month to 2 months or maybe 1 week nwụọ you can say it's okay mana the whole money dey there the family na-withdraw until mbịagwu na ụlọ si m na ego a ka dị fresh mụ kpọọ the family meeting ka emee ya na akpọ m people na the cash na the picture ebe a asị m onye ọbụla dị depressed n'Enugu steeti bịa na the cash that day eshi bufe ọ dịka 800,000 naira ka eji wee shi bufe a na ndị dị depressed bịa na the cash ememe ha empower 6 million naira. One of them bụ nwoke a na-akpọ Ogbodo gbara Enugu Rangers gba Kano Pillars ọ dịka ihe nyere ya bụ 300,000 o je were ya bido ahịa boot ama me na fia ihe nyere pip ka ede tiri ya ihe bụ March 15 ka mkpọ ọbụm bụ nwa be m mme ya pụtara na ndị dị depressed ihe nyere m ọbụm that day 400,000 naira and ihe niile oge m na-ekwe nkwa niile eji ikwe m dị ego a na-adrọpụ na akaụntụ m 500,000 ndebekata 500 o ruo 2 million nye onye asị munye ka mmanụ ọbụmọnụ ka mkpọọ ya ọbụmeze ọbụmụ nọ mbọ mmịa bịa mbọsị mme people empower ndị dị depressed n'Enugu n'ime 6 million a mmụọ ọbụmụ kete 400,000 naira ọ na-aring ka mkpọọ ya ihe niile adọ na live video ije na Facebook ọ dị na Facebook ọ bụghị recorded ọ na live video ka m meli ya ọ bụ m pick your call chi ejigo ya after 12 I hope na ọ ga-epik ọ stress m na-agabiga every day enwere ike na mapụta abụọ m ọnụ na nwanne ha nwugo na ọmụka ọsụrụ ya na agwa m na arụ adịrọ nwanne ha na m abịarọ esend alụm picture onye arụ adịrọ nọ na Lagos mụ bịa mere ya fundraising ndị ahụ mara na ije Lagos ahụ na ọ ga-eteki my time na ọ ga-ata m afụfụ and na m ga-agba plane wee je the Lagos going and coming and to cap it up adị m ana onye ọbụla ego ọ bụrụ na m ananugo go ego ka m wee gbaa moto bịa merụ gị fundraising Chineke welu ndụ m ọ bụ m anakpugo ụla ọ bụ m eze mma ọ bụ m bịa that day kete 400,000 naira ka ihe a ga-emezi meta ụwa mma a na-ekwu na dị ego agwụgo mmadụ ịbụọ nọ na scholarship now from year 1 to final year scholarship a na-ekwu bụ ụgwọ akwụkwọ expenses ihe na-eme na school hostel fee clearance fee youth service fee feeding clothing arụ adịrọ gị ihe niile for 4 years mmadụ na-abụ ka ihe nji isi kolu n'ụwa mpụta this girl nye scholarship a ọ na-ejezi 2 years na-eji ma anya fia ọ ka bido school o bidogo school mana a na-akwado matrik ka ihe nji isi wee kolu n'ụwa mpụta ọkwa na live video ebe a ka m bịa
gwunu na onye atụrụ ego anwụgo ka ihe a ga-eji ya mee. I suggested ka alụọ unu mee ya approve. Akpọ onye ga-alụ unu ose drawing weta quotation. Enwero nwa okorobịa ma nwa agbọghọ nọ n'ala Igbo a na-ere property more than me. Mana enwere m ego. Every money m nwetara n'ụwa na-ana n'isi ndị mmadụ. Ọ na-ana n'isi my family. Ka ihe nji isi wee kolu. This boy na-ekwu ife ama m onye ọ. I've never seen him before. Na-abụrụ mbọsị ha bịara Enugu. Bịa anyị narụ 1 million eji emebere ya. Ha bịa meeting. Si na a ga-emebere ya na-edeli isibere ya nsị ha no. Na onye anụbe di ma onye anụbe nwaanyị ọ mụtabere nwa ọrụbere ụlọ na ada enyi ya n'ụlọ ma ya fọrọ ịkwa ya akwa. Isi anụ na-enwere ụlọ na village. Ị na-achọ ịkwa mmadụ. Adịdị m against itinye the girl na mortuary. Nọ na ejikwute ka etinye na mortuary ka ụmụnne ya wee bata. Enyego m Chinedu ka m kpọọ Chinedu ya were that 5 million nye the boy. Ka m were aka m yọọ ya. Hi, Jesus Christ. Ka ihe mmadụ ji ishikolu. Ewego m ego niile anye Chinedu. Ma 3 million asị m nye mmadụ girl enyego m ya Chinedu. 5 million asịsị nye nke dị ọkpara. Ewerego m anye Chinedu kemgbe. Chinedu si na ewego 2 million nye ya. Si anọ ya nwa bụ dị ọkpara ya bata n'ụlọ. Edu, what do I do? I'm having headache. Achọrọ m ọ bụrụ na ịma mmadụ na-ama mmadụ ikpe. Edu, ịgwa gị nwa na onwe gị yọm gwa m na ị na-gwa m business ị na-eme m nyere gị aka promote nkọwalụ gị ọnọdụ m gwa gị na isi ju m eju na m nwa dị depressed gị nye m efe ka m nweta onwe m ka m melu gị ya. Edu ememe ihe ọjọọ bịa aba Ebonyi steeti. Ọ kwesịrị ndị goro ngele nke ihe daga anyị na-ekwu n'ịntanetị. Ihe niile ahụ okwu n'ịntanetị ahụ nwe nke mere eme. Edu ihe niile mana family a mere fundraising na ejiro m their number. Ihe njijide nọmba gị bụ na ọ gị nwa postu ya na Facebook. Nkọpịrị nọmba gị kpọọ gị ị bịa kpọrọ ma ijebe isi agụ. Okwu ya. Ke ihe mme family a emechara m na ụmụnne ya ma ụmụnne ya ndị nke nugoro di na onye ọbụla sọ ọ ga-eketa ego. Ị ga-atụrụ onye nwụrụ anwụ ka unu na-azọzi azọ. Ihe m mere ọkwa ihe pipu ukwu si mee. Ọkwa gị nwa lụrụ ha ụlọ. Ego niile asị isi nye the family members. Ọkwa gị nwanye ha dị ego. Yes, sir. Hai! Achọrọ m ka ịnụ ife anyị ga-ekwu. Ọ bụ na eji m obi ọcha wee bịa isi agụ. Ndị Igbo gwa m mee ihe nwere obi ọcha m mee ya. Ya dịrị m mma. Mana ọ bụrụ na famili abụọ afa m na-agagharị na obi m doro ha ọcha ya dịkwa n'aha mma. Ya bụ ime abalị ya 12 AM. Ya dịkwa n'aha mma. Chinedu ọmụ ihe nchọ ka ị confirm ọ bifo pụọ. Oge m mechaa fundraising na village unu si m bịa ka unu jenye m mmiri. Ntọọnụ si unu na onwere ebe nje fundraising na ala mmadụ ya eziokwu ka asị. Unu nye m mmiri n'isi agụ. After ka m donate 400,000 si Owerri bịa. Unu nye m mmiri si unu na mada ana anything. Na ọ ga-arụ onyinye Chineke nyere m. Ndị Igbo si m were ego nke afọ ji enye maka asị m last year na achọrọ m ka anyị nyere people arụ dị aka. Because ọ na-eme ndị arụ adịrọ anyị tụchara ha ego ha nwụọ. Ifro your sister ka esi tụchara ego nwụọ. Hi. Nwanne, thank you very much. So this is where I found myself. Na the whole thing asị m mee ebe a. And ihe niile adị verifiable na Facebook live ọ bụrụ recorded. Ebe ọ bụ na nje na-eme quiz unu na watch ya live. Oge njere Abakaliki jeme ụmụ akwụkwọ empower more than 15 million all the life. Oge nje UNN mee ụmụ akwụkwọ empower more than 12 million all the life. Oge njere Aba jeme people empower all the life. Mbosi nje n'Oko Poly jeme ụmụ akwụkwọ empower anyị goro efi eshiere mmadụ 2,000 nni. If no one guy a na-akpọ Sister Ekutos. That Sister Ekutos benefit 500,000 naira.
Ihe niile a dị na live video. This boy akọrọ onye ọ kọrọ na ihe atụta bụ 40 something million. And the next ebe ahụ nye 5 million, nye mmea 3 million, si ebe ahụ mee beria, si ebe ahụ nye nwanne ya 2 million, si ebe ahụ lụọ ọrụ hụ nọ 19 million. Ihe niile a dị na record. Asị ọgọm egbu na mma na position m nọkịta ọgọm na-egbuzi m. Ana m agwa ndị mmadụ na ị na-eme onye gbalụrụ iru encourage. Gị mekwuo onye na-achị ọchị encourage. A lot of us na-achị ọchị adịrọ happy. A lot of us na-achị ọchị na-face a lot of challenges. I'm one of the people na-eme appear very strong. Mana ana m face a lot of challenges. And nke a bụ one of them. Amanụ m na m akwụsị inye aka. So when you are telling people na they enyere gị aka, you can understand. Nke a mmebe ọgọ m mere egbu m ife a. Mana ya dịba. Good morning, good afternoon, good evening.